Pleasure Hotel Bunebano. Pleasure Hotel Bunebano. Pleasure Hotel Bunebano. Anyị ga-aga na Pleasure Hotel ebe ị ga-enweta onwe gị, ebe anyị ga-aracha aka, ebe anyị na-amịcha aka. Ijikwa ego, nwanne m, ijikwa ego. Aga m ewuru gị point and kill, kpọrọ gị okporoko, ụgba na abacha gwọrọ agwọ. Isiokwu bụ ijikwa ego, nwanyị ijikwa ego. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Aga m eburu gị isi ego, bunye kwuo gị ngwongwo, nkwụ ọcha na mmanya ngwọ dịkwa ya. Isiokwu bụ ijikwa ego, ijikwa ego. Pleasure Hotel bụ n'ebe a. Aka dị onye mmotie n'isi, onye ọbụla chọrọ ebe ọ ga-aka mma, mana ihe ị chọkwara n'oke ị ga-afụ. Pleasure Hotel bụ ebe a nọ. Pleasure Hotel bụ ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Onye ọbụla na-achọ akara aka ya, onye ọbụla na-achọ nkọ ga-etinye n'akpa, ọsọkwa onye nwe ọrụ ya gbara aka. Pleasure Hotel bụ ebe a. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Ịma na onye isi ọga bata fụ na geta yiri enwekwa onye neba, ịma na ezigbo ga-ewe ya. Ọga ka ị na-echekwa ọga chịpụta ya pụtanụ, ọ na-ewe iwe ewe iwe. Mụnwa na onwe m ana m ekwuru, ọ bụrụ na ọ ga-ewe iwe chụọ m n'ọrụ ya chụọ m n'ọrụ ọrụ iberibe, mụ nwe ike agwụgwọ m n'ọrụ a ife ga-emechi ya meta. Ego one rapụ nke ego one ka ọ gara Nke ga ka nwa ma mmegbu ego n'ọbụ, mana ihe m ga-akpọ ya mkpọ ya ọbịa bụ na ekwucha ọ dabara ụlọ. Ịchala mma gị ife m. Ọ dịka onye eze. Gịnị mere ma mara ihe niile? Atahụ m gị. Ịma mgbe m na-aga ahịa akwụkwọ na mahadum, ndị mmadụ na-ekwu ofu ihe ahụ, mana ofu ụbọchị ha achọpụta na oke amamihe dị mma. Ya biko, onye ma ha jụrụ ya, nkịta awụ ụlọ ọrụ. Achọghị m ka ọrụ, biko. Onye arụmarụ atakwara ọnụ gị. Nwa ka m na-achọ. Onye awụ ọbịageli ụwa. Ọbịageli onye awụ Chinwe. Ọ onye ọfọ akpọta gịnị ya na-alụkọ. Onye ya na-afụta maka inye ndị mmadụ ulu. Ka iji chọọ ise mebọ gị ijighị okwu na mee. Mba, anaghị eme ya. Ejighị okwu nna m enyi, o nweghị ihe eme na gị ga-eme. Ekwuchala m. Ụbọchị Satọde na ụbọchị ụka. Ụbọchị Satọde na ụbọchị ụka. Mba, mamenwu ya. Gị nwa ma na ụbọchị Satọde na ụbọchị ụka ka eji enweta kọstọmas ebe a. Ka ndị ahịa ji wee bịa. Ke hapụsị mara na ọtọ eji kpọrọ menye eme ese gị bọngị. Ana mma, anyị dị n'ihe n'iru na adị m eji kpọrọ ndị na benye ese bọngị. Biko ọzọ na aka ha ka ọ gbacha mara biko. Ngwazen ka m gwa gị, ahịa nke ị wetara bụ ahịa ọjọọ. Ka ị na-ere m ugbu a, ọ bịara ije m. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a. Aka dị onye mmotie n'isi, onye ọbụla chọrọ ebe ọ ga-aka mma, mana ihe ị chọkwara n'oge ị ga-afụ. Pleasure Hotel bụ ebe a nọ. Pleasure Hotel bụ ebe a nọ. Che ora felice. Ma siamo un quando. Ho una cosa ma che va ma che hai a qui?
Nkechi. Manager ụtụtụ ọma. Ụtụtụ ọjọọ. Gbagodo n'ife dị mma n'ụtụtụ a. Nyegodo gị ji abịa ọrụ Nkechi. Ọ kịta ka ị kwesịrị iji abịa ọrụ. Biko, manager, abazina mba. Biko, na onye na-achị gwa gị biko. Onwe ihe m chọrọ ịnụ. Nkịtị sị gị na onwe ihe m chọrọ ịnụ. Chekwa m agbago. Ọkwa ifo taa wuru ụbọchị ikpeazụ ihe abịa ọrụ n'oge a. Ụbọchị ozi bịa leti ebe a. M chụọ gị n'ọrụ. Biko, ka nnu ihe o. Ka nnu ihe biko. Ị na-eme ka sị mara ihe njem bịara oge ahụ. Ọnụ gị mere ya. Ogo na gwara gị ka ịhapụ m ụnyaahụ oge a na-ese mbọ gị. Ịhapụ m na ebe a na-agbasa mba. Ka nnu ihe biko. Ka nnu ihe. Ị chọọ gwa mmadụ niile maka ife anyị n'abalị. Ozugbo ngwa Jos jebe ọrụ Chukwumagwa ọkwa ifu achọkwa m ịnụpe m agwakwa n'onye ọbụla ife mụ na gị mee n'abalị. Ọlọ gị na-aba mba. Ozugbo Never rubbish. They find out with him in office. If nobody, not some buses. Me Nkechi, I'm not because of ya. Yeah. Oh, what am I not going to work and everyone at war. Oh, big. Nwa ebe ha chi ha enye gị ka ọ ka na-agụgụ obere gị na-arụta ebe ekwekwane ka ha mee ka obi gbawa gị biko. Ị na-akọzi ka ghara ịgbaghara ya? Ọ bụ na ka ọ bụrụ nsogbu na ka ọ bụrụ nsogbu na ọ naghị nwere ezigbo ụmụ nwoke na-abịa ebe a ezu ike nwoke ji ego nke na ofu ụkpa ịnapụtara ego na-eri ego ka nsị ka ngwa gị ụmụ okorobịa na-achọta m na mgbede ọ bịa enweghị m na-egosi mana gịnị hapụ mana ego ka anyị na-achọ biko nwanne m ego bụ ihe dị mkpa ka anyị chijere nwoke mkpụmkpa akwa ka ọ sịchasịa ya. Anyị ga-aga na Pleasure Hotel ebe ị ga-enweta onwe gị ebe anyị ga-aracha aka ebe anyị na-amịcha aka. Onye nta akụkọ gwa m ka ihe meji ekwuntụ ahụ. Ị makwara mgbe ụfọdụ ị na-ajụ ajụjụ iberibe na-enweghị isi n'ọdụ. Ị nwere anyị na-eji anya gị afụ ụzọ. Bịa onye ọfụ ụzọ. Gwa m gwa na afụ ụzọ ahụhụ m ka ọrụ m ebifa. Mana manager na Felicity ụbọchị abụọ Saturday na ụbọchị ụka. Manager manye onye ọbụla ndị ohere ahụ. Mana o nyere ya asịrị. Mana ihe mere ji sị na dị anyị. Ma ife na-enye ilu na bụsụ. Anya ọkụ. Nke a ụkwa maka ụfụ anya o. Nke a wee eziokwu ka m na-agwa gị. Eche m naanị m na-afụ ihe niile na-eme ebe a. Nne biko kọrọ m akụkọ ka m na-anụ. Ya ngụwa na fe ihe niile ebe a ka m hụ rọrọ ntakịrị a na-akpọ Felicity aka. Hapụ n'obere nwa nọrọ onwe ya aka biko mana ka anyị na-ofu na bụ ndụmọdụ nwa ya na maneja adịghị anyị ha na-aba adịghị anyị atọ ma nchekwa. Ka ihe mere iji nyekwa otu ahụ? Ka ihe mere iji echi otu ahụ? Echeghị m otu a ama m anyị nya mere njide egwu na-ekwusi ike ha na-aba adịghị anyị mana nwee ihe m na-aba amahọ mụ sapali Biko bịa kọrọ m. mana ma bụ nke a Ị ga-agwa m okwu. ofe na-eme Nne, ihe anyị na-ekwu bụ eziokwu. Ọ tego ma ha abụọ. Che, egwe ego ka wegara manija ego ya maka na onye nwe ya ịwa yuzukwa n'ego ahụ
Obi ihe ịma. Ịma na ị ga-enye dịkwa ego a. Hello? Anọ m ebe ahụ. Agwa gị na mma nọ ebe a ruo izu ụka ọzọ. Okay, irute na reception. Ịkpọ m. Okay. Nke a ya arụkọ. Ndị dozie onwe. Chiwe na-ebe. Ewe ihe mere. Manager na-akpọ m. Mba. O nwere ihe m chọrọ ka ị mere m. Ahụ adịkwa gị? Arụ dị m. Achọrọ m ka ị gwara m manija ihe. Maka gịnị kwanụ? O nwere ihe kpọọ m mana ọ dị n'ọsịsọ. Ọ dị ọsịsọ. Otebe i bidoro ọrụ ebe a ị na-apụ isi m na ọ dị ọsịsọ. Nke a gbasara m ihe na-agwa gị na na o nwere onye na-achọta m. Icheta agwa gị na onwe na-achọta m. Ọ na-abịa na mgbede a. So, ị need ihe ịpụ. Enidi gị ka m mechapụ ihe mbido. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Nwata nwaanyị ya na-azụ onye ọbụla n'ekwentị ọ na-aza. Nne, biko begodi onye na-achọ biko bekin o nwere onye na-achọ ọ sị na ya n'ebe a nwata nwaanyị mara mma ọ sị na ya n'ebe a. Na-akpọ ya n'ekwentị na ọ ya akụkọ ya aza gị o? Ma akpọ ya mana ọ na-aza m. Ka na-akpọ ya ọ ya aza gị ka anyị weta ihe ebe a o? Oke ka m kpọọ ya ka m kpọọ ya. Wala ya Chineke. Ke bro. Papa mmadụ. Unu na ebe a, unu amara ihe na-eme m. Ihe na-eme? Chinwe na ọ bụ ezigbo ori. Ahụrụ m ka manija na-ajụ ha ụka ego ịgba m na kafe. Ekwukwara m ihe a ekwu na Chinwe nwa ahụ anya mgbe ụmụta anya na-eme m ma dịcha mma ebe ọ nọ. Ụlọ nwa nke obi m adịrị mma n'ebe nwa ahụ nọ. Anya na-eme ya fịam. Anya adịrị ya mma. Chinwayo, ndị anya na-eme fịam. Nke gị na-eme ịmara gị na-eme wan ịmara. Biko, achọrọ m nsogbu. Ị nụrụ otu si gwa gị ya, achọrọ m nsogbu nọ. Biko, kita otu iki ikwasị na abadoro m. Nwe ebe na-eme. Ego. Mama mbụ, mana anụkwara na ọ bụrụ obere ego. Anya m ego a bụ $. $? Chei! Ụmụaka egbukwala ozu o. Chineke supatu. $. Ịbụrụ mmadụ. Bụ mmadụ. Aka m nọ n'ebe ahụ eyi m akwa na-acha ntụntụ. Chinwe. CEO nwanche na ego ya apụta. Amakwa na pastọ n'ụlọ ụka anyị. Chinwe nwekwa ihe m chọrọ ịgwa gị. Ka ihe ọwụ. Afụrụ m envelope ahụ. Ebe ka ife ya? Ego ole dị n'ime ya? 100,000. Anyị akpagokwa ego. Na-eweghachi ya. Ezuzukwara ezuzu. M enyeghachi ya obiọma nkwe m. Maka gịnị? Onye nwa na-achọ ego amaghị ebe edowe ego. Weta ego ka ike saa rie. Ekwugo m nke m. Ma ga nye ya manija. Ihe na-ezuzugharị.
ezuzuzina. If I even na so go. Kudu we fwe go mwe wechi yatia. Oh so go go. Ya ganaba. Dalo biko. Amianaba. Dalo so go. Chief. Owo mu aki ya neke na ọnwa agbọghọ bịa n'ebe aki ya neke. Nka. Heu. Oya nwa afule ga we achite nri. Nne. Bịa o. Ew, ezigbo mmadụ. Ọgụ afule go mwe yatia. Ifu ni fo me bi fi de bam. Ife anyị na-ebi ife ịdịba ama ndị na-emoto ụnụ adịrị ebu ahụ jisi ike enugo Igbo si jidekwa ka iji enugo ọ ga-abalị ọ ga-adị na mgbe enugo daalụ nne maneja ka mbịa na anyị ga-afụ ụbọchị nne jisi ike enugo o Iwe wene gị o president enye gị award ezigbo mmadụ na-eme ya jisi ike Ọgbasa emego m ihe dị m n'obi emego m ihe dị mma ka ha gbasa m biko hapụ maka jisi ike na-eme na-enye ezigbo What's that? This man does like that's hey, so I am the comfort. Okay, sir. Hey, what's that? Hello? Amụnwa ka kwara ibe bụ uche gị na abalị taa ọ dị mma ị nwere ike ịbịa bụrụ m na elekere 5 nsogbu adịrọ nwoke be anyị nọrọ n'ụlọ ọ ya aka mma ịtụ a ngwanụ ka ọ dịzị ọ ga-ebịa Feli mwa, ada ke kime? No me ya o, ke anki na eme ha. Na-eme mgbakọ. Feli ki na mgbakọ ga. Chegodi ka m jụọ gị. Ọ bụ na ụmụ nwoke na-abịa ebe a. Akara ekwentị ọ na-adị ebe a. Ọ na-anọ n'ebe a, ka ihe na-akọrọ ya. Feli, ị makwa na anyị nọ na-ezuzu kamgbe esi. Wee na-eme Feli, ịba anyị wee were ukwu ha na-akpa ego, anyị were nke anyị na-ezuzugharị. Biko. Chego dada, aghọta m gị na-akọ. Kụwara m ọfụma. Feli lede, na gị ga-eme ọrụ. Bụsị ọbụla ụmụ ahụ dị mkpa ahụ ogologo imi. Ụmụ kajara bịara ebe a. Ụmụ ji ego mgbe ọbụla ha bịara ebe a. Ka ị were ala fon ya ha felichaa. Ka ị were akara ekwentị ha dewegodo efe ebe. Ana mechala gị kpọwa ha. Ịma na ahụ. Hey, Ada chere go share na njụọ gị. Ka iru ị ga-enweta na anyị na-akọ. Feli ọbụzikwa gị na-ekwu ihe a. Ekwuzi n'otu ama. Feli cheregodo legodo onwe gị anya. Ka ihe nwa mara mma na-enwe gị nwere. Teta n'ụra na ị na-ehi ụra Feli. Ibe gị anọ ebe a na-agba moto. Pụgodi n'iro gafụ ibe gị. Ha na-agba moto na-eme ihe dị mma ya nọrọ ebe a na-ezuzu. Feli teta o. Anyị na-ekwu eziokwu. Ada ịdịsha. Eziokwu ịdịsha nọ mụ. Ya na-ezuzu.
tụgharị ka ihe m na-agwara gị na hei nna chakwara achapụ m fụrụ ebe a dịra taa nwere nwa mbọ m fụrụ ebe a ka bụ the latest camera ebe a ka m toro ogologo dị ọcha nọmba ọ dịrị ebe a wepụta ya wepụta ya nwa ga-ekwe nke ahụ m ga-enye gị enwe nwoke nnukwu meshin bịa ebe a enye gị nọmba ịma ama biko nyere m ọzọ Pleasure Hotel bụ n'ebe a nọ. afụrụ gị n'anya were susuru ebe a bụ Pleasure Hotel kenye a ga-emere gị sa aha m bụ Uchi. oke sa kenye a ga-emere gị sa Biko saa ahụ ị na-agba m na-eme ya dịka akago m ka akpọọla gị ugboro 5 ka ị bute mgbịrịmgba tupu i butere mmanya m. Gazi je jiri m ya nwayọọ na akwa m sị gị na m na-adị wetara gị mmanya lee ya. Pleasure Hotel bụ n'ebe a nọ. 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 Anyị ga-aga na Pleasure Hotel ebe ị ga-enweta onwe gị, ebe anyị ga-aracha aka, ebe anyị na-amịcha aka. Ijikwa ego nwanne m, ijikwa ego. Aga m egburu gị point and kill kpọrọ gị okoroko ụgba na-abacha agwọrọ agwọ. Isiokwu bụ ijikwa ego nwanyị, ijikwa ego. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Aga m egburu gị isi elu bunyekwuo gị ngwongwo nkwụ ọcha na mmanya ngwọ dịkwa ya. Isiokwu bụ ijikwa ego, ijikwa ego. Pleasure Hotel bụ n'ebe a. Aka dị onye mmotie n'isi, onye ọbụla chọrọ ebe ọ ga-aka mma, mana ihe ị chọkwara n'oke ị ga-afụ. Pleasure Hotel bụ ebe a nọ. Pleasure Hotel bụ ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Pleasure Hotel bụ n'ebe a nọ. Onye ọbụla na-achọ akara aka ya, onye ọbụla na-achọ nkọ ga-etinye n'akpa, ọsọkwa onye nwe ọrụ ya gbara aka. Pleasure Hotel bụ ebe a nọ. Pleasure Hotel bụ ebe ejedebe. Amakwa na uche onye enye akpa asụ nri, onye ọbụla na-azọkwa n'onwe ya. Eburu gbago, eburu gbatue. Pleasure Hotel bụ ebe a nọ.